Ogologo osisi na-ebu mkpụrụ na-abụ nwoke gọhara nwakụrụ ọgwa na akpa na ụbọchị ụtọ ga-enyere ugwu mmadụ enyere ugwu obodo enwe mma ugwu gbata udere hirekwa n'etiti ha bụkwa na adam nalekoyo n'ozu mmiri shọrọ ya nọ n'ọsọ ezope larenu n'obodo mma mami ya nọdụnụ weno ya nọdụnụ wenu dụnụ ụmụgo ga-anacha ikwenyago ezigbo n'ala nrenu n'obodo mma mama ladara yo ezinela dogro yo ọgọgụ nwoke idekata bụ na India ka na azụ na dogro yo When I look at my energy, I choose to perform able. Yes, I am coming to your door. The best step now. Onye ya kwụmadị na yoworo na anụchegide nwa mụrụ ji yọga na-egbu na ya dịga ka na ya adị nga ma ọsọ arụ nwa kwọrọ ụmụ yọga na-egbu na ha emepụtarụ onye dọkọpụrụ awọrọ pụrụ wọrọ ododo onye nwapụrụ gị ya wuo oledinu ndị Ogbodo Aba onye nọ na swadị na-etinye mba omegi ọnụ ga-eme eme ọgbacha amarịcha nwaanyị elelewe jegọrụ ụlọezi na-apụtarụ n'ọgbọ nwaabụ ọsụpụ ekụ ọdịọrọ mango azụkwa nnukwu n'ịbụrụ ala niile na saịtị ngala akweshi oyi oyi onyo akwụ ọkụ ọrụ jegire n'okweshigodu ka ibele n'okweshigodu na-atụrụ n'ọbụ n'etiti bi na-akwa na-edu jide ka iji maọbụrụ onye asịrị jide ka o jiri mekwu ya dọyi ọmụma asa arụ anyanwụ ụtụtụ akwụkwọ na-adị n'ọkụkọ nwanne anyị n'ụkwụ ụkọ ọgba aja dịka n'Igbo Thank you, ma.